Igbo never nege mtekene kwa mono. Video anunga bo video Okongwu Dibia. Me oseko la rate no nugu a lot of bloggers. Ne kuoko sina nembuko vichwa we with development. Nandengo bala. I like it go development or with her. Man at first they were complaining. No juka we na la hana no juka we men kozo. Okongwu Dibia we na asin. That now this thing sekite for Ngor-Okpala has no economic value. Coming from onye kwesịrị no behind bars today. Okongwu Dibia kwesịrị no behind bars today. Because gịnị me na Igbo anyị na-agba gara na Okongwu Dibia contributed to 1% of it. Because many people make hammer Okongwu Dibia. Okongwu Dibia contributed to 1% of ihe na-eme na Igbo anyị today. Because his duty then was he discover Ndigbo niile. Na Ndigbo no na Igbo anyị no na social media, put on social media today, day 10. Okongwu Dibia so discover 8. 8 of them Okongwu Dibia so discover. And those 8 of them now 6 or 7.5 email bu fake. And him Okongwu Dibia knows, so he used it so Okongwu Dibia should be in prison by now. As Okongwu Dibia should be in prison by now. He should not even try to, he should not even try to cover that in a sane country, Okongwu Dibia should have been invited. Because now most of them refuse to come out because now illegal. Illegal. People will refuse to come out. Church but what has this Dibia done for Ani Igbo? How many Dibia with a good development to their village? Dibia one but Ani Igbo today with a good development, not only to their village, to the neighboring village alone. And to say na onye ta yakwa loser the Abia State in yakwa Dibia from Enugu. Onye lo school unu yakwa ndi Dibia. School unu was built by Ndo Menana. That Dibia Hanazoko was built by Ndo Menana. No nwere nke dide. Enwero happen na ha nwe hapụta abịa dolo. Let them come out and prove it. Okongwu Dibia na iwete wele Ebuka Obi ọnụ. Na alụ na-emekwa no. Then the video kono no. Nas Dibia to receive the address ebe fe na de. Onwe na ihe nse ka njua. For ndị na-apụta the fa na-ekwu because anugo me ya na ọnụ J Park. No if I know so many bloggers about buildings, investment na Ngor-Okpala. Are you getting me? Nne mmadụ bịa na-ata ndị Ngor-Okpala ụta. Sefa keta ọ na fa de enjoy development bata n'obodo fa. Ọkwa Ebuka Obi ewebatagoru fa development. Ọkwa keta ọkwa fa na-enjoy. Ọkwa fa so erite urie. Ọkwa fa so eme nka. Nwee sị ka njụwa ajụjụ biko ajụjụ ka njụkwa. Asịkwa na onye ajụjụ adị efu ụzọ. All that investment in webata no Ngor-Okpala, all that territory decking, tenant house alụsị, my hotel, my hospital alụsị ebe, even my supermarkets alụsị na that Ngor-Okpala in one cycle, in one particular place. Biko, kekos can the Ngor-Okpala see a benefit from it. Because to me, I didn't see anything on what to me, what even though Ngor-Okpala they benefit from that thing. They are not benefiting anything from there, and they are not going to benefit anything from there. Rather, they are not benefiting, and they will never benefit. I like a Samia na comment section because I do not do the like a more Samia na comment section, or you will video reply yam. Come then Ngor-Okpala, the people of Ngor-Okpala and the so well ana ebafo Ebuka Obi lo because allegedly anu Ebuka Obi na lo fadia na nike allegedly can swear good. Like ka ndafa analosi ya na nike na ndị so nwela ana ebe a ka fa ga-esi wee benefit from ife ni na how is it their business? Okay.
now ego ndị Ngor-Okpala adị na data unu alụ ị bịa ka nsị yes na tomorrow na ndị mmadụ bido rent bụ unu ebe a ndị bịasị ekpele bido lọji ba alọji si ọ bụ na-eme ka 100 million naira ebe a ị na-ede na ga-enye ndị Ngor-Okpala 20 million feke. It's not possible. Ka onwe onye Ngor-Okpala so mee investment ebe a ị bịa ka nsị yes no invest go na very soon na his own share ya na-arị na ya na-enye his own share of the money. Ka afịa mepe ebe a anyị enyesị ndị Ngor-Okpala chop iche iche for free ka fa na-azụ afịa wee na-enyere onwe fa aka asị ndị ewebatalụ development. Ọ dị ka ịbata na obodo a na-akpọ Uke Ebube Mmụọ Nsọ nwere ụlọ ụka ebe a since eji kabụ ka dị olete na ya anụ bụ na since data Ebube Mmụọ Nsọ adoration ministry bido na-abido n'ụba afọ Uke anọ good, but apart from that afọ anụ sef bụrụ problem to us because once your village dey popular mmụọ ka anya ndị ilo na-abata na your village, mmụọ ka kidnappers na ama obodo a na-emekwa ife ebido trup be in die, mmụọ ka ndị ori na-asị nya ụdị obodo a dịrị fa na-emeri exist fa ebido bataba, mmụọ ka ife ọjọọ dị iche iche ya na-abata, mmụọ ka ụfọdụ ife ọma ya na-abatakwa, but ife ọjọọ ya aka ife ọma because okay otu a Ebuka Obi batagwo di a na-abatagwo na Ngor-Okpala lụọ ụlọ ndị gọọmenti anyị asị oke Ebuka Obi abatagokwa na Ngor-Okpala o mere gikwa ife ngwa ka anyị nyebezi afa steady light ka anyị je commission ezi fa niile gbapụ fa free borehole. It's not possible because o mebe n'Uke sọsọ nke mma batagwo n'Uke. Yes, I will talk the truth bụ ezi awa Uke according to the source allegedly ya sị nọ maka Ebuka Obi asọghị Ebube Mmụọ Nsọ ka eji wee wadata ezi nọ maka ya. Apart from that Uke na-enwe steady light ife dịkwa ka ọ dịbụ before all man on his own epụ anyị je gbaba mbọ ka anyị bụ ndị Igbo kwụsịkana this nonsense of a thing. Mmadụ mee ife anyị asị nke a bụ nke anyị ọga nwere ife bụ nke gị, it's not your own, go and hustle for your own because all this narration of nke a bụ nke anyị ka ọ ji abụ onye afọ nwanne gị ọrụa unu ese na nke a bụ nke anyị yezi asụọ ike na ya gba mbọ ụtụtụ efi abalị ịtọsọ na ayịyọ onye ọbụla efe yọ ife ya yọ mezie you will not go and hustle for your own maka na nke a bụ nke anyị, nke a abụghị nke ụnụ. That investment ụnụ fụ ebe a Ebuka Obi do the investment for his and his family future use. O megolo onwe ọ kpatagwo ego gather friends ya family onwe fa investment bụ na ọkpụ tọrọ ọkpụ they will be enjoying it till tomorrow. O nwere ihe gbasa ndị Ngor-Okpala de so na asịsị na ahịa ndị Ngor-Okpala ọkwụ na afụ gị ife ọma Chineke webatala ụnụ. How kedu ife ọma Chineke webatala fa? Ọ bụ na onwe ka fa si again de ụnụ agwakwọ m because asị na ife onye amaghị ọkara ya mebi asị otu ọ bụ na-ewebatago deten na ndị Ngor-Okpala niile na ya na-akwụfụ ụgwọ ọnwa 100,000 every month maka na-ewebatago fa development or na because of that na insecurity anago n'obodo fa na free light ga-adịzi free education or na data ụlọ ọgwụ na skuulu Ebuka Obi lụsị na data Ngor-Okpala gụrụ na data Ngor-Okpala na ndị Ngor-Okpala ya na-eje akwụkwọ ebe afụ free na-eje ebe a na-analụ treatment free. Isi na ndị Ngor-Okpala so enjoy o make sense to me but I don't think it's like that because as it is na ya na Ebuka Obi na-agbagodo ezigbote wọ ka a na-alụ that place onwe nwanne fa nwoke egburu egbu from that place the case is ongoing. So kedu ka o si wee bụrụ like how are they benefiting? That is what I want to know. Bear me with that na ife ọma emegolu ndị Ngor-Okpala maka onweghị ife ọma merụ fa nothing. Ọ bụzikwa na onwe ka fa ya esi benefit ọ na-agwa m na comment section ọ na-eme videos o wee reply ya. The only way ife ọma ya esi merụ ndị Ngor-Okpala bụ na ndị Ngor-Okpala ga-adị ya na yo Ebuka Obi which is ma amụghọ na ọ dịkwa possible because anụ n'okwu agbagbu nwanne fa adịrọ nshọ na-esetugo amata okay but ọ bụ na-esetugo na amata Ebuka Obi wepụtalụ fa ndị Ngor-Okpala youth niile plus ebe fa ga-alụ shop ọ ya bụ data ụka na-aga n'ihu fa afụ ebe fa kpọba afịa na-ele then their youth ife ọbụla gbasatara ọlụ agboro di ya mebi ebe ọbụla ịpaki moto kwụọ 200 naira akụkụ goto ịdọba afịa kwụọ 100 naira ego niile a na-anakọta ewere na-empower youth watafu ebe na-eje ọ ịpaki moto kwụọ ụgwọ all these things that ememe akpụkọba dị ego niile akpụkọsi enye ndị youth isi na ife ọma emegolu ndị Ngor-Okpala ekwem but failing to do so go nweshi ife ọma merụ ndị Ngor-Okpala. Everybody Ebuka Obi mere onwe ya investment ya na enjoy share ya enjoy ya
the only thing you enjoy dị bụ holy mama mashiri kempe Jesus igwe every ọgwụ go and hustle wepụ anya na investment mmadụ go and hustle